Eze-Ana Ugochitubelu. Nwoke ọma na Oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere ọnụ na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwambọsị kwambọsị ọ na-eti, ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na Oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwụ chacha, ndị okenye anyị front and back front and back, fajasị kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ. Obodo ka bịakwa mana Ugochitubelu ekweghị ekwe. Eze-Ana si na mma mme ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi, tupu abịa ma agụ ume. Ọdịnala ya adị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba. Maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m. Afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu Oraifite. Echiri m ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa mmiri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ what you should do after doing your spiritual work, part 2. I made part 1 yesterday. So ọ bụrụ na ị watch the part 1, were ọsọ were ije ka watch ya part 1 maka udo obi. Yes, wee kwukwa na mbụ onye nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Ọ ministration anyị na-eme using ọdịnala method maka na ike dị n'okwu ọnụ. Ụbọchị Monday na ụbọchị Thursdays ụbọchị anyị ji enwe our administration. Ekwubi okwu n'isi ndị enyi anyị, ndị friends of the temple, na ndị ihe niile anyị na-eme na-amasị. Ọ nọ n'ụlọ na ọ pụrụ ụzọ ije. Distance abụrụ ebara ya. Ị nwekwara ike isonyere anyị n'ebe ọ bụla ị nọ, facing the east. Yes. Anyị kwuru ụbọchị ya nwa ịbịa na temple, ịchọkwa ịbịa abịa. Canceling na anyị free, mana ịgba afa na-akwụ ụgwọ. Yes. So ka ịbịa ka anyị kwubi okwu n'isi gị ịkụzi n'ọta. I can tell you na o nwere ndị problem gị ka nke ha mma. Ndị ka mma, that is, o nwere ndị ịka mma, nwee ndị ka gị nke ha ka njọ, mana today they are smiling. What you don't know is only a mystery to you and not to all. Yes. So nke ọzọ na-ekwu maka ya bụ, ọ bụrụ na egwu ị nụrụ kịta wee egwu anyị ji abata n'oge awa nke eziokwu, the music actually belong to the temple. Ya na egwu ị nụkwa yesterday. Yes. So anyị kwukwazie na ihe anyị ji bịa ahụ ka ọ dịrị ndị mmadụ na mma. Then echefuna, ọ bụrụ na ị chọrọ isonye na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April, ndị mmadụ ebuku ego ọnwa April.
ndị sonye na nke March ọ bụrụ na March 19th ọ na-last for 14 days anyị ga-emekwa ya na nchịkọta ya n'isi njedebe. Bọsị anyị ga-achịkọta ya ọkwa sọsọ ndị anwa so na ya bụ aja ga-enweta ihe onyonyo etu o si wee bịa na nchịkọta. Anyị ga-egbu ebunu gbuo anụ dị iche iche mekwazie saraka na temple n'isi mmadụ niile. Then aja esigo na ya bụrụ ọtụtụ ndị mmadụ na abụrụ m onye na-esho testimony. Ọ bụrụ na nshi onweghị testimonies ndị mmadụ na-enye including yesterday ọ dị egwu, mana ọ bụrụ ihe anyị bịara maka na anyị firi na ọ dịrọ necessary. Anyị bịara ka anyị convince gị. So ndị na-esonye ebe ngwa ndị na-esonye na-aja kwa ọnwa sisi over a year plus anyị bidoro ya. So ọ bụrụ chọrọ iso na nke ọnwa April, chat m na WhatsApp. Ihe anyị nidiri bụ ya 3 prayer request, then and ya token to the account number. Chat m na WhatsApp 08057837672. Again 08057837672. Nke ikpeazụ anyị ji maka ya wee bịa bụ ihe ọzọ ị kwesịrị ịma. Then echatizi anyị wee ike bukuo gị. Then nke ọzọ m chọrọ ikwu bụ ọ bụrụ na na-ebu somebody not very close to Anambra State and ị nwere talent in acting, young people ka anyị nidiri, nwoke maọbụ nwaanyị chọrọ iso na ya bụ vidio anyị na-achọ ishutu this ọnwa by month ending, and you one of my fans, only my fans can chọrọ. Yes, ọ bụrụ iwe onye one of my fans na social media and na chọrọ iso na ya bụ film, please indicate. I ga free ebe anyị ga-etinye gị because achọrọ m ka nye onye ọbụla opportunity, onye ọbụla chọrọ participate. Enwego ndị top actors ga-anọ na the movie, mana o nwere ebe anyị nwere ike to say some ndị upcoming ones. So ọ bụrụ na ị chọrọ indicate ya, show m, send them message na WhatsApp 08057837672. Echefuna ma ihe niile anyị ji art film bụ nkụzi m niile ka anyị na-put into movie. Yes, that name of this movie that is coming is The Consequence of Okite. Yes, so ọ bụrụ na ị dị interested, chat kwa na WhatsApp number m. Then ka anyị gaba n'ihu n'isiokwu anyị ji bịa. Echefuna na ụbọchị agwọ gị maka ma arụghị ọkụ maka Thursdays and Mondays na temple. Isiokwu anyị ji bịa na tata bụ ị na-erecha vidio a, metụrụ m aka na share button. Ihe ị nwere ike imere nwanne gị maọbụ enyi gị fụrụ n'anya bụ share ka anụ from the horse's mouth. Message anyị bịa taa we liberate many souls. Enwere reason mmụọ ji chọọ ka nkụzikwa agba nke ịbụọ ya taa. Ma gee ntị nke ọma. Ọ bụrụ na ị gbasịala afa, ị nwere ego iji alụ ọrụ dị n'ụzọ gị, jee na my YouTube channel ka ifu ebe m kụziri ihe onye nwere ego nwere ike ime ka ego bịa, bụ spiritual exercise anyị kpọrọ 21 days ịga ọfọ. Gaa watch ya. O nwere ọtụtụ ndị mmadụ ndị triti ihe tụtụ mana ha mewere ya ego bịa. I can tell you. Nke a bụ ofu. Mana ọ bụrụ na ị bụ onye gbasịala afa, ị nwere ego lụọ ọrụ mmụọ niile dị n'ụzọ gị, maọbụ na ị nwere ego lụ ha ncha na ịlụrụ 1 or 2, akụzi n'ọtara ka m gwa gị ihe ị ga-eme. Yes, ihe ị ga-eme bụ nke mbụ, malụ na ọdịnala Igbo abụrụ magic. Yes, and nke ọzọ, malụ na ihe iji alụ ọrụ ọdịnala Igbo abụrụ ọgwụ ego. Ọdịnala Igbo abụrụ ka o binye gị ego. Ka m gwa gị ihe ọdịnala Igbo does. Ọdịnala Igbo bụ maka a sị na onye kwụ ụgwọ o ji onwere onwe ọkụ eziokwu. O nwere ụmụ mmụọ dị iche iche na-atụghị anya ekele n'aka. O nwere ike ọ bụ mmụọ na-emere ihe, mmụọ na-eso gị, mmụọ na-atụghị anya ekele n'aka. O nwere ike ọ bụrụ na o nwere some step on toes n'ebe ụmụ mmụọ nọ, iwe na-eresi ibu burala mpịawa azụ. Yes, so iwe nwee ihe akpọ spiritual enmity. Achọrọ m ka I use all the simplest terms for you to understand where I'm coming from. Now, ilo na si anyị bido na from your spiritual entities, from your spiritual associates and to other forces of nature. Iwe na-enwe mpịawa azụ, na-enweta nsogbu maka gị nwee inwe udo obi. Ihe spiritual work ga-emere gị bụ ibuild personal relation, PR uchi, bido na chi onye ụwa gị, bido na ụmụ mmụọ niile gị na ha so. That personal relations ahụ ọ na-ebuild bụ ka ilo na-asị ka ụmụ mmụọ niile a na-ewere gị iwe ka ọ dajụọ, maka na onye kwụ ụgwọ o ji o nwere onwe ya. Now, ebe ọ nwere ihe ndị a dị etu a,
ijidogo ụgwọ na mmụọ, and ị kwesịrị ka ịkwụ ụgwọ ndị a ka i wee nwere onwe gị. Then after ka ị kwụchara ụgwọ ndị a, ịbụrụgo a free man, ịbụrụgo a free born in the spiritual realm, ịbụrụgo onye build bridges among the spirits and the entities of powers, your spiritual associates. Mana after doing this cannot give you physical cash, what we call legal tender. Ihe a kpọrọ legal tender na Nigeria abụrụ ihe a kpọrọ legal tender na mba Ghana. Ihe a bụ creation of man. Yes, it has nothing to do with the spirit. Ihe nwere ike ịkpọ ego mmụọ bụ ego ayọrọ, the cowries. Yes, mana in the olden days, they use other forms of trade by barter with ego igwe, na ego ayọrọ and rest of them. Mano wabe asabazi aja print measure note legal tender. I can tell you, if you like it, climb mountain of Kilimanjaro, do fasting for here 100 days to come, or even kill yourself. You cannot wake up in the morning and pick money under your pillow. It's not possible. You know why? It's against natural laws. That rate for money. So all of let you be favored. Ka mmụọ gọzie gị, mmụọ gọzie gị abụrụ inye physical card, maka mmụọ ihe kpọrọ ego mmụọ amara ihe na-ekwu. Ịghọtara ya? Yes. So ụfọdụ ndị mmadụ na-approach spiritual work unto say na-alụ ha na ego esi n'elu si na daria, or it doesn't work that way. And onye akpatara ụfọdụ ndị a nweje high expectation maka na akọwa ọrụ ọfụma, ọ bụrụ na o nwetara ya ọ sị na ọrụ ya fail. Ọ bụrụ eziokwu. Nke bụ eziokwu na ezi aja ọbụla a chụrụ n'isi ga abụrụ in vain. O nwere ihe o bukwapụrụ gị ka wantere gị ama. Nke bụ ahụ na when you build all these spiritual bridges and they build personal relation with ụmụ mmụọ dị iche iche, uru ọ baala gị bụ having been in good terms with them. What they will give you is to inspire you, to give you vision, to give you inspiration. All those things onyinye amara niile ndị a bụ ihe ga-ewetara gị ego. Echefuna, akwụkwọ ancient book say the gift of a man maketh a way for him. Do you get? Yes. Ewekwa na akwụkwọ Hosea 4:6 say, my people are suffering because of lack of vision and knowledge. So all your vision and knowledge ka ị need to create wealth. So ihe mmụọ ga-emede gị wee sị gị build up personal time for your spiritual meditation and spiritual exercise. Ka enwee oge oge na mmụọ ji akpa nkata. Ọ bụgoro company na-eme ọfụma, a na-enwe ihe a na-akpọ board meeting. Mgbe eji akpa ka a ga-esi mee ka e wee company a wee si na stage 1 ba stage 2. So gị nwa bụ mmadụ, ị ga-enwerịrị na-arụchala gị ọrụ don full hand na dibịa n'inye gị ego, n'inye gị spiritualist gị ego. Ịghọtara how things work. Ịghọtara ya? Ịghọta how things work nwere ihe ị ga na-eme for your own end. Create, ana m agwa gị what the method I use and it work for me. All these things I normally do is inspiration I get from my spiritual meditation. Create your time ogogo na ụmụ mmụọ ji anọ. Ọ bụrụ na ị mara ka esi eme nke a, gaa na my YouTube channel ka ị watch ebe nkuzi gbasara spiritual exercise. Yes. So inwe time ahụ ibi urugorogoro ụmụ mmụọ ji akparịta nkata, gị na ha kpacha nkata, inyo ha ka ha nye gị, ha gwa gị ihe ha chọrọ ka ị mee. Mgbe a ka ị ga-enwetawa vision, inspiration of what you must do to create wealth. Example, our uncle Mark, inspiration oji wee create the Brew app today. Bụ inspiration on what battery and hope you create here, put into action today is making money. Okay, can we do the goggle of this world? The goggle of this world, what are they doing? They are there to provide services. I'm going to 2 ways to make money. Is either you are providing services or you are selling goods. Yes, you are a lawyer. You graduated from university. You don't have work. Nothing. Believe in me. Whatever you learn and your skill, you can put into advisory form. Then you can create your page and be telling people the legal implication and the advisory method. By so doing, believe in me, you're making your own money. Yes. Some people can call you for advice. Some people can call you to help them do 1 or 2. Therefore, you're making money. That's your talent. Is not making money for you. It can be content creator. It can be doing 1 or 2, using what he has upstairs in order to create money. So if not, they are gift to making a way for you. So
do your spiritual work so that ụmụ mmụọ na-enye gị inspiration on how to create wealth. Nke a bụ ofu. Nke bụ ihe ị ga na-eme na ọ bụ na arụsịalụ gị ọrụ mmụọ. Ịda na jump from one person to the other in form of na ịta ya. Ịbụrụ nwoke esi na ịta nke nwaanyị ma nke nwaanyị esi na ịta nke nwoke. Ihe ị na-akpọ na ịtara ata bụ ya ata, ị na-ata ya vision. Ihe ị na-amanye elu na-ata na m ya. Oh, ya wealth and ya vision ka ị na-ata. Ya not ihe ị na-eme ị na-apụta as glory. O nwere ihe imelu. Ihe onwe ka ị na-egbu maka na nwanza na-asha mmanụ ọ sị na ya na-eme ihe nwa. So ị na-achịkọwalụ gị bụ na ihe ị nidiri. Stop jumping from one person to the other. You know why? You are attracting Oraifite and Ochu by so doing. And again, by jumping from Ngozi to Elizabeth, from Elizabeth to Ngozi, or from Emeka to Ifeanyi, from Ifeanyi to John, you are killing yourself. You know why? And when sex is spiritual, when radiation in an radiate between those two intercourse. You know that? And when radiation, during that radiation, you are changing so many radiation too frequent. Because when I jump from Ngozi on Wednesday, by weekend, Elizabeth is there. By so you are confusing even your spiritual aura. You are confusing the more characteristics of every human being. Will color defining in 7 colors of rainbow. I don't can buy quarter. Man, my check what again a character we need. Let's say a character blue. You understand? And when other colors, secondary and primary colors, with you to create something unique. Madam baby as blue. Then again, Ngozi bụ red na-emekọ. Gị na Ifeanyi bụ yellow na-emekọ. Gị na onye nwa bụ white na-emekọ. Nwanne iwu onye really confused. In the spiritual, maybe you are even confusing the radiation, the spiritual vibration na-abịa around you. So, nọrọ ofu ebe. Gị na ụmụ mmụọ gị na ha so kwubie na-etu aka isi chọọ ka unu si na-eme. Ịghọtago ka ha dị well articulated. Mara na ofu ebe. So, stop jumping from one person to the other because you are killing your destiny. Go to me anywhere. You understand? Because all I am avoidable. Make sure you use the cleansing stuff to cleanse up your part. It's either you use your surgeon, or you use unchaocho, or you use oglisi, or you use and so many things. Obviously, when you lay hand to some of those things, you need the natural stuff to clean up the negative radiation. You can approach who knows how to do it. Like Ugochitubelu that time, when change assault and favor. Then money can go to madman. If not, and some of this thing you can do it yourself. And the more again, on your own mekolo, on your bro, ya that confirm partner. Like na mmụọma na onye ahụ ya partner ị na-use ose ọjị mkpụrụ ịnọ iwere kwubi okwu ya na mmiri ji asa ahụ the same day. Nke ọzọ ị na-anya na my message ebe nkuzi gbasara how to cleanse off negativity. Ị yafụ ebe nkuziri etu mmadụ ga-esi wee cleanse off his room. You understand? Ya abroad ebe ị na-arahụ you clean it from time to time and know the kinds of friends relationship you keep. Because those things count. You understand? As in the birds of the same feather flocks together. So those people you are going around with, sometimes some of these minor also they transferable. Oh, yeah, but I don't know how things work before they present themselves before the Almighty. You know what they do? They use buckets. To cleanse up your part. Let me tell you, move like me. I want to make kitchen a temple every morning. You go photo without tables or water. You know that? Because when you are asleep, you can do to that extent time I draw for this part. So in that check it cleans up your part. If you know that you can even cleanse your part by using their bathing water, if you know how to use spiritual energy. You understand? So what am I saying in essence? Don't fold your hand and you look all more. Na emu ihe ndị a ka amara gị wee baa ụba ka ị wee nọgide n'iru amara ka amara ahụ bịara n'iru ka ngọzi anwa bịara n'ihu na ọrụ alụlụ gị continue flowing ka ọ ghara imegide wee kwụsị. Ya gazie inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 0805 78 37 672. In the next video to sari and does.
ya gazienụ n'ọfọ ka ọ dịkwa n'ụdị oge a echi niile.